Ori mane ba ke ekonomi. Oma na lo disi onye ọbụla. We na sinya mala ụmụ afọ Igbo niile mmanụ ụbọchị nke taa. Enwere ife na afụ kemgbe. Etego nji afụ nya bụ ife. Otegogwo nji achọ ka m kwuo nya bụ okwu. Maka na asị na ife ọma, ife ọma ka a na-engomi. Ife ọjọọ adịghị engomi. Ya bụ asị ọrịrị ọjị kpara ọjị nkọ maka na adịghị arị ọjị kwada. Anya furu ugo nya ja ugo mma maka na ada afụ gịnị ugo kwada. Onye furu ihe ọma bụ ihe ọma, ihe ọjọọ ihe ọma. Onye fụkwa anụ nke ọjọọ bụ ọnya nke ọjọọ. Maka na akpọ otolo afa gịnị nwe otolo ana. Ịghọtago? Anyị na-arapụ ndị na-eme ife dị mma wee na-agụrụ ndị na-eme nke ọjọọ egwu ọma. Mana enwere ihe onye na-eme ife dị mma, onye na-enyere ụmụ ogbenye aka, onye na-eme efe ụwa ọfụ ka onye na-ere akụkụ na akụrụ na-agụ ya ọkpọ ya onye nni. Ọ bụrụ onye ya eme ọfụ gị ka akụrụ na-agụ ka ọ gbachi gị nkịtị ma ọ kwa na ọnọdụkwụ gị nke iji eji tinyekwuo na nke o ji eji. Mba, o nwere onye ụkọchukwu ji maka ya na-ekwu ife a sị na ọ ya adịrịrị gị na mma, Apostle CHIBUZOR, onye nke nwe Omega Power Ministry. Ya bụ nwoke, that man is very very unreal. Ihe ọ na-emere ndị mmadụ wee na-ajụ o nwere obodo ọ ga-abụrụ ọchịchị etiti gọọmenti ekwesịghị inye onye a award maka na onye enyegworo ndị mmadụ aka. Ndị onye gworo ọrụ na ndị ọzụgbo n'akwụkwọ akarịgwo ndị gọọmenti na-achị anya achị megoro, mana onwe onye na-ekwu maka ya. Enwere onye na-afụ ya. Enwe ndị na-eme n'ụlọ ụka ha si weta ka erie efu ụkọchukwu afọ asa anya si weta ka erie ọ na-agba ụgbọ private jet ọgba nka ịgbasị ya ndị na-abịa ụka agụla na-agụfa. Enwere ndị ga-enyere aka. Mana onye a na-ekwu okwu na ihe eserese anọ n'akụkụ na nwoke a na-ekwu okwu Apostle CHIBUZOR onye nwe OPM Omega Power Ministry dị na Port Harcourt. Ndị nwoke a nyegoro aka n'elu ụwa, ndị o megworo ihe ọma n'elu ụwa. Ịma na a sị na ọgaranya jere mba anụ jụrụ aba nọ ndị onye nyere ya. Enwe ife ga-eme kịta n'elu ụwa ka nwoke a doo ogbenye gwagide m ndị o nyere aka. Enwe ka ọ ga-esi wee doo otu onye o nyere aka akwụrụgworo akwụrụ akwalitekwu ya. Ịghọtago? Ma na anya n'akụkụ nkịta ndị ịfụrụ ụlọ siri anafụ ndị anụ jụrụ aba nọ ndị onye nyere ya. Enwe ife ga-eme kịta n'elu ụwa ka nwoke a doo ogbenye gwagide m ndị o nyere aka. Enwe ka ọ ga-esi wee doo otu onye o nyere aka akwụrụgworo akwụrụ akwalitekwu ya. Ịghọtago? Ma na anya n'akụkụ nkịta ndị ịfụrụ ụlọ siri anafụ ndị na-amụ aka ọrụ nye nwere ihe na-ahụ maka ya. Unu aka ọrụ fa ya amụ ka fa na-eme ife ma ndị ya amụ ka esi akwa akwa soyi, ndị ya amụ ka esi akpa isi. Ịghọtago? Ma atụmankasa ma ukwu ose ma ụmụ ife a. Ịghọtago? Ma ndị na-amụ ka esi eme mbọ, ma ndị ya amụ ka esi esi nri, ndị na-amụ ka esi eme decoration and all that. Exam ya ka fa na-ene ife a. Ọ bụrụ na ịpas ya etinye gị n'ọrụ, ịmụọ ya, ịmụta ya, emepere gị nke gị, isi ebe ahụ bibe ndụ. Ịghọtago? Isi ebe ahụ bibe ndụ. Gwakene mụ onye ụkọchukwu nọ na be anyị na-emegwuru ihe nwoke a this man na-eme, onye ụkọchukwu a Apostle CHIBUZOR. Gwakene mụ onye megwuru maka akara mfụ ihe na-agwa gị nke m fụrụ. Ọ bụkwa na ịfụ na ikwuo enweghị ya onye na-eme nke anyị na-afụgodo anya. Ọ na-eme ọbụrụ ndị na-ejikwa ọbụkwa ndị na-eji ego emesho na amabịa n'ụlọ ụka etu a ebupụta bọndụlụ ego 1 million adọba asị ga ejikwa enye onye a. Ọ bụrụ ya bịa inye akara ogori ego ọ pụrụ isaa ya. Ịghọtago? Inye akara ogori ego ọ pụrụ isaa ya. Enwebeghị onye ụkọchukwu mfụrụ dịka nwoke a na be anyị. Enwebeghị onye ụkọchukwu mfụrụ mgbe na-asị na ọ ya adịrị nwoke a na mma maka na ndị ọzọ gworo ndụ, ụmụ ogbenye ọzọ gworo ndụ, ndị onye gwere hope, ndị onye gwere olileanya, ndị onye gworo aka na-ereli otu ọ na-adị nke ọmbụrụ ya wee na-asị ụwa ọzọ ma apụta mma abụnatarịrị nwoke a. Chukwu nyere ama ego ife nwoke a na-eme ka mma adịghị maka ife a bụ ụdị ndụ mmadụ ya na-ebi ọ na-atọ ya ụtọ. Chukwu na-ele gị anya, ọ na-emekwu gị na-agakwu n'iru mmụọ. You need progress more than you have already progressed.
ụdị ife a ka a na-achọ. Ọ bụrụ ndị ife ọma mmadụ na-atajisi anya, ọ bụrụ ndị ife iwere ife ndị enye gị ekunye gị ofe aka ọgụ ọnụ, enye gị nke aka ọgụ ọnụ n'elu ya. Kemgbe nwoke a na-eme ife a, nwebụ onye nụrụ onu ya, mana ọ nọnyere onwe ya, ọ na-enye ndị a na-azụ n'akwụkwọ, ndị tiri ebe a na-arụ ọrụ, ndị na-aga akwụkwọ, ihe niile free, ma ndị bi n'ụlọ. Wee na-asị na ụdị ife a, ụdị ndụ a bụ ife dị mma nṅomi, ụdị ndụ a bụ ife dị mma nṅomi. Ọ bụrụkwa ndị ji ego eme show na Instagram, ewere ego mechaa show mgbe ha yabaziara arụ, abịakwazie na Facebook bịa yawakwa ego, were ego na-eme show ka ị na-eme na-agakwu n'iru mmụọ. Ị na-progress more than you have already progressed. Ụdị ife a ka a na-achọ. Ọ bụrụ ndị ife ọma mmadụ na-atajisi anya, ọ bụrụ ndị ife iwere ife ndị enye gị ekunye gị ofe aka ọgụ ọnụ, enye gị nke aka ọgụ ọnụ n'elu ya. Kemgbe nwoke a na-eme ife a, nwebụ onye nụrụ onu ya, mana ọ nọnyere onwe ya, ọ na-enye ndị a na-azụ n'akwụkwọ, ndị tiri ebe a na-arụ ọrụ, ndị na-aga akwụkwọ, ihe niile free, ma ndị bi n'ụlọ. Wee na-asị na ụdị ife a, ụdị ndụ a bụ ife dị mma nṅomi, ụdị ndụ a bụ ife dị mma nṅomi. Ọ bụrụkwa ndị ji ego eme show na Instagram, ewere ego mechaa show mgbe ha yabaziara arụ, abịakwazie na Facebook bịa yawakwa ego, were ego na-eme show ka ị na-eme ndị amaghị ife a na-arụ, ụmụ ogbenye opres, ego ị na-enwe iwere na-eme show. Nyere ndị nọ gị n'akụkụ aka n'ọnya bụ na iji ego, n'ọnya bụ na ị kpatara ego, onye bụ na Chukwu gọziri gị. Mmadụ one ka ị nyere n'aka wee kwụba fa wee bụrụ mmadụ? Ụmụ ogbenye one ka ị richakwara anya mmiri? Kedu mmadụ onye agụrụ na-aga inyegbo nri? Kedu ndị onye tara n'ọkpa itiriti bụ oife a na? Kedu ndị nwere ebe fa na-ararụ inyegoro ụlọ? Oife a ka a na-ekwu maka ya. Apọstọl Chibụzọ ọ ya adịrị ya na mma, ọ ya adịrị nwoke a na mma. Eziokwu, ọ ya adịrị ya na mma, ọ na-adị nke ọ bụrụ ya bụ nwoke. Nwere ụbọchị ọbụla Chukwu gọziri m na-eme ihe a nwoke a na-eme, maka na enwe onye dị ka ya na be anyị. Ndị be anyị, ife a bụ ụdị ndụ dị mma mmadụ ị na-eṅomi eṅomi. Ife a ụdị ndụ dị mma mmadụ ị na-ebi. Ndị asị na fa batara ego bụ ọgaranya, na-eji ego emegide ụmụ ogbenye. Etu a ka esi ebi ndụ. Ịbụ ọgaranya kpata ego, kama ị ga-emegide ogbenye, na-ewere ogbenye aka, ị na-enyere ogbenye aka, ị na-emegide ọgaranya ibe gị, ọ na-ele gị anya, ọ na-amụrụ. Ndị be anyị, ife a bụ ụdị ndụ kwesịrị na mmadụ ga-eṅomi eṅomi. Unu bụ ndị kpatara ego, ndị nọ n'ọchịchị, onwe ife ịkpatara ego n'elu ụwa ya, iburugodi ya na mgbu ya atị ya, iburugodi edo n'ili mgbu ya atị ya, were ego iji, because ego dị na bankị enwere ife ji eme. Were ya nyere ụmụ ogbenye aka, nyere ndị na-ata afọ aka, nyere ndị kwesịrị ka ị nyere aka ka fa wee bụrụ mmadụ. Maka na ụmụ nke ị mụrụ amụ, ị marakwa onye ga-azụ ha echi. Enwere ike ịkata ofu ụbọchị daa, ị mara onye ga-ekuli gị echi. Ife a chọrọ ikwu. Wee na-asị ndị be anyị, ọ ya amara ụnụ mma n'ụbọchị nke tata. Abụkwa nwanne unu nwoke Maazị Ejiji a na-esoro m. Wee na-asị na-esonyekwere na Igbo Class World, ebe a ga na-ewetakwara unu nke na-eme. Wee na-asị ụmụ afọ Igbo nke onye chi na Igbo tata nyazelu. Ka emesịa nụ.